Binibia unu si gala bịa mana obodo unu bi bụ anyị Igbo maka ọ bụ na ọ bụ naanị Igbo nka ndị nwene emeghe ka ọ bụ na afịa wee kwụ azụ mana afịa unu azụ bụ afịa Igbo ya bụ afịa anọ anyị bụ Eke, Orie, Afọ, Nkwọ ke na-ememe ka ọ na-adagbame ịbịa n'ebe unu, that is your lineage. Nwe ji achị unu, the symbol of authority we ji achị ebe unu isi bịa. Ndị Igbo akpọ ya bụ Igbo ụmụnne anyị na across the river Niger akpọ ikwu. N'ebe unu isi bịa, nwe ji achị unu bụ symbol of authority ka akpọ Ọfọ. Ọfọ kwa eji achị n'ebe m si bịa, Ọfọ kwa eji achị n'ala Igbo. Ọfọ nwa dịka a symbol of justice and authority. Ọfọ nwa Abuja ebe Diokpa ebo Diokpa amarịna ya adịchizi ebo ya bụ Diokpala nọ n'ebo. Ejimaka n'asụsụ ni masụ n'onye ọbụla egeni m ntị beni anụ nye m ekwu ọ bụgade na ya da anụ kpulu mana anụ ọ bụcha anyị anụ nye m asụ ya bụ na-abanye nke ikpe atọ. Ihe ikpe atọ ga-eme mmadụ maka okwuchekwa na agbagha nke izi afịa anọ dị n'ala Igbo nke kpọ na-abị ebe ọ bụ na-ejiwe Ọfọ achị. Ịbịara n'ime ya bụ ebe ụfọdụ ga-enwe esemokwu asụ oke kwa jee ume ya bụ nke oyibo kirisi masị na ndị Igbo bụ ndị nwe the most organized system of government ya bụ democracy na ya ka practice agba ekpọ nke anyị ume nwaanyị anyị ji agba ekpọ organized anarchy ya bụ esemokwu dị n'usoro organized anarchy wee kpọa esemokwu dị n'usoro. Esemokwu ọ bụ na aki na-ewe ọkpọ anụ na-ewe ọgwụ o mesịkwa pụshawe na enyo eje pụshawa ọnwụ. Adị m atọ okwu eze n'ọnụ bụ nga akọwa n'ụnụ nye ndị na mgba na-eyi eji mmarị na mmadụ bụ onye Igbo. Nke ikpe atọ bụ asụsụ na masụ ọnwụ. Ị ga-adị na asụzi asụsụ ka isi asụ a. Nye mkpọ isi ka ụnụ kpụ isi, nye mkpọ anya ka ụnụ akpụ anya, ọnụ, eze, ntị, onu, obi, ubu, afọ, anyị na-eche akpọ ofu nyọọ ka akpụ a. Igbo asụ n'onu. Asụsụ anyị bụ ofu ya bụ maka na Igbo asụ n'onu ka o ji bụ n'ụfọdụ oge ndị mmadụ akwue n'ụzọ dị iche mana asụsụ anyị bụ ofu nyọ ya bụ akwụghe nye atọ kịtanị. Nke izizi afịa atọ anọ ịzụ n'ala Igbo. Ọfọ weji achị ebo asụsụ ya na ịbịa bụ wee mụọ nwa mụọ nwa na anụkwa esi eme n'ala Igbo. Ọ bụ na mmadụ mụọ nwa dịka tata bụ Eke were agwụ ya bụ nwa afa ọ bụ na okedo enwere ike gwa nwa Eke, Okeke, Okeleke, ọ bụla Okposho, Mgbeke, Adaeke. Afa nke nsi gba akwa esi agwụ a n'obodo nsi bịa bụ Bulukwu Anịọcha South Local Government Area of Delta State n'ọkwa o si dị n'Igbo niile sha. Igbo nke ụnụlụ ike na-asụ a n'onu iche n'iche mana o mena abụzi n'Igbo bụ onwe Igbo nke bụ original nwo nke bụ fake. A ga nchọkwa ụnụ tụgharịa bụ echiche ya bụ ilolo ga-agba mmadụ bịa sị na dịka ofu onye mwepụ ụnyaahụ arịọ gbamega ma na peji anyị ya bụ ụnụ anyị na-anọ n'ime abụda nkwa a na-ememe esemokwu abịa na mbe ga-ese okwu abịa na mbe ga-eso mmadụ dọọ zonye ọbụla n'ụnụ bụ ndị original Igbo nwa bụ ndị fake Igbo. Igbo bụ Igbo and n'Igbo Igbo abụnene iwu dọgharị na ọ ga-enwe ori obodo isi bịa bụ ịgafee Ọmambala River. Ọ bụ n'iwu na ọ ga-enwe ori obodo isi bịa bụ ịgafee osimiri Ọmambala. Ọ bụ n'iwu. Igbo bụ Igbo nwe ndị bụ ndị Igbo ọ bụ na esi na-ewe akwụkwọ Ọmambala River bịa Beni kwa esi na-eje mebe mana o mere ya bụzi n'Igbo ka ị bụghere ya bụ ka esi agwụ nwa afa a da anọbeghị na atụtụpụcha afa gụọ nwa ikesa agwụ nwa anyị green ka ọ bụ yellow ka ọ bụ okwute agwụkwa okwute ma ọ bụ na nwa ọnị n'ịchọ ka ọ bụrụ nwa si ike mana nye mmenye ogwe eji mụ nwa ka a ji agwụ nwa afa akwa eji mara anyị bụ ndị Igbo ya bụ nke ikpe anọ. Nke ikpe ise mgbasa anyị ise na-aba ntị mejara. Nke ikpe ise anyị nne nwa anyị ọmụgwọ ụnụ anụga
onye Igbo mụọ nwa nee nke okposho eje nee ọmụgwọ osie nri buluga je nee nwa ọmụgwọ nne nke okenye abịa onye ọrụ lueni ine ọmụgwọ bụ nne nke okposho kwa ọ bụkwa nne nke okenye ya ba nne nwa ọmụgwọ wee mụọ nwa n'ala Igbo anyị kedo otu bụ nwa ọ dapụcha iri ike were akwụ anya akwụkwọ wee ji otubo akwụ ọjị wee ji otubo akwụ ụdara osisi ndị ọ bụ na ọtọ ụtọ ọmị ka omena nwa nwa ọ ga-atọ ụtọ ọmị maka na ahụ otubo dịka akwara jido nwa o ji bịa ụwa a nikwu ichi ya nwa adị etufu ya amụkazi nwa na mmụọ na Lagos ya atụ n'ichi ya nwa eto ya na osimiri ka ọ bụ ihe nwa ihe nkịta rie ọ bụ na ezigbo nya adị eme ya bụ nye ndị a mesị dịka ndị Igbo ekwu nne nkwụsị anya ndị abantie ọmụrụ nwa n'enue ya bụ nke ụlọ akpọjara ọmụrụ nwa ndị egete n'enue bụ ihe ndị emeni bụ wee mụọ nwa ya amụga nwa kịta n'oke edo maka adị ebe okpochi ugwu oyibo akwụsịga ya amụga nwa n'oke edo ụbọchị nke ikpe asatọ ebe wee ugwu gị ọkpara nọ n'ezinụlọ apapụcha ya bụ nwa agwụ ahụ afọ a nọ ka anyị si abịa ụwa dịka ndị Igbo ihe niile chana mgba bụ kwa esi eme n'obodo m si bịa mana eji m aka na nọkwa esi eme na ala Igbo dị iche n'iche naanị ka ọ ga-esi n'oberizie mmadụ asị na ya bụ n'oyi Igbo ka ọ bụ n'Igbo nke bụ ụnụ emebie asụsụ anyị ụnụ emebie asụsụ anyị mba ama ngo nọ ntị arịoberi nwata ụnyaahụ n'ụlọ anyị abụ na bụ a na-ememe ọgba ayala n'udo ka anyị bịaghị ekpe ka Igbo bụ n'ofu na n'ụwa niile ọsọ m bụ m ekwulekwu ewepụzụkwa ma abịana m ga-eso okwu ihe mbịa bụ ka m kwuzie ka nkọwa n'obodo m si bịa na nye m asụ bụ asụsụ obodo m si bịa ọnwụ ị ga-adị ga-esizi ntị asụsụ m asụ kirisi aka m si ke ekike kpụọ m onye obodo ọzọ emezie m onye ugwu abụzina m onye Igbo Chukwu ya gọzie anyị bụ ụmụ Igbo gọzizikwa ụnụ ihe nchọkwa ụnụ mee anyị mbụ ụnụ anyị bụ Enuani Cultural Forum ọ bụ na iso anyị nọ na ya bụ nọ go to the page click the review button review this page let's get more people aware of what we are doing so that when we post our messages it can go reach a wider audience. You that is also watching, I encourage you to share. Amaghị nọ na-ada achọ ka nsụ oyibo mana asụwene ogori sụọ Enuani ọsụ oyibo maka na ogori dị ọlụ ụnụ ahụghị na abamekwu ba ya bụ ije emeghekwu ije mmiri o maka na asụwene ụzọ mmiri a dị echi daalụnị izizi mmensi ewu ụnụ mmem ji ewu ụnụ mee ụnụ anyị bụ Enuani Cultural Forum ji ekpo ọkwụ daalụnị Chukwu ya gọzie ụnụ